Learn the use of verb biri. Biri means lived as a verb in past tense in sentences. We are going to use this verb biri, that is lived, in our sentences right now. Igbo, English. Number one sentence says, Ebiri m afọ 4 na Lagos. Ebiri m afọ 4 na Lagos. I lived 4 years in Lagos. Ha biri ebe ahụ ugboro ugboro. Ha biri ebe ahụ ugboro ugboro. Meaning they lived there many, many times. Ego biri n'ụlọ a. Ego biri n'ụlọ a. Ego lived in this house. Ha niile biri n'otu ụlọ mgbe ahụ. Ha niile biri n'otu ụlọ mgbe ahụ. They all lived in one house then. Ezinụlọ Ego biri ebe a. Ezinụlọ Ego biri ebe a. Meaning Ego's family lived here. Nna m biri n'Owerri n'okorobịa ya. Nna m biri n'Owerri n'okorobịa ya. Meaning my father lived in Owerri in his youth. Remember, we underlined "lived" as our verb in past tense. "Lived" means biri, biri in Igbo. Last time we learnt about biri. Biri is different from biri. Biri means to live, while biri means lived. Like and share our videos. Practice what you have been teaching. Bye.